Nke a ebe anyị ka anyị nọ na Nkọtago Hanover. This is Hanover City. Hanover City. Kawa Hanover City. Nkọtago. Nkakwa Hanover City. Hanover. Nkọtago ọmụkwanụ na-agagharị na city ebe a na-enegharịkwa anya ka ihe mmadụ ya emekwanụ. Nnekwa na Nkọtago, please na like na na-efolo anyị nụ. Anyị ga na-emekwara ụnụ ọ na-alacha ọnụ na-alacha aka. Abfahrt 7:31 Uhr fällt heute aus. Grund dafür sind Bauarbeiten. Wir bitten um Entschuldigung.
please like us, follow us, man. Bye bye.